Biko, anyị nwere nnukwu mmanwụ na-abata n'ọgbọ. Nnukwu mmanwụ Anambra, Naịjirịa, ụwa niile gba gburugburu ji wee dị ebube. Ọ nnukwu mmanwụ ndị Igbo ji eji ebube. A kenere gị nnukwu mmanwụ nnọọ. Daalụ, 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 daalụ. Ọ ife kwuru ka a na-eme. Na-ekwu ya, ekwu ya, ọ ka o mere. Ajọ ọfọ Nnewi na ọfọ abata n'ọgbọ. Ajọ ọfọ Nnewi, nnukwu mmanwụ ndị Nnewi ji dị ebube. Anya n'ihe na-abata n'ọgbọ. Mmanwụ afọ nwa egbe. A sị na nnukwu mmanwụ pụta n'ọgbọ, obodo agbara ọsọ. N'olu n'oge. A sị na ajọ ọfọ Nnewi, ọ na-abata. Obi ezikọrọ mmụọ. Otu esi eme bụ ọ na-abata, a na-enye efe. Ọ na-abata, a na-enye efe. Maka na nnukwu mmanwụ batara n'ọgbọ ịgba egwu. Ọ na-agba na-agba. Anyị si ajọ ọfọ Nnewi nnọọ. Nnukwu mmanwụ dị ebube. Chineke dobe anyị ndụ hụ ha. Ajọ ọfọ Nnewi na-abata n'ọgbọ. Nnukwu mmanwụ Igbo niile dịjiri ebube. Mmanwụ jere erute Igbo. A sị gị nnọọ, obi koro mmụọ. A sị ajọ ọfọ nnọọ rinne. Thank you.